So last Sunday ndị Igbo Catholic Community mere harvest, cultural harvest. Anyị nyere onyinye mee ihe dị iche iche, waa ọjị. Na-eme nka m na-agba egwu n'ụmụnne. Ihe ama ụdị m ụbọchị a nlecha ya. Gị na-elecha ya tupu ya ekele. Sị gị na-eme nwaanyị sokwa na-agba egwu. Sị na-eso tata bụ ụbọchị anyị, taa ụbọchị akara. Mara style bụ wepụta. Ọ bụ na anaghị ọdị mee nwa hey, where dị na-eji dadị nsị ekike mebikwa na iche hey. So ọ ga-agbasakwa wee sị nwa m o nne vidio kene m biko ịma na ụmụ ihe vidio ọ na-agara m nọ ọ na-adị m mma wee na-apịa steepụ a na-agwa gị ka a gbasara ụka nga ihu aga m azụ. So nwaanyị ya bịa sị m ka isi nsị ayọkwa na vidio ka m na-eme ọ sị m oke ọ garụ m iru ozugbo obere m nwa m Chikaima, this my little niece asị ya ejekwube n'ụka osi ọ sị m bakwa na ọ ya eso m nkwụsị ọkwụsị ngabakwa ọgaba ọ na-akụgharị anya ọ sị gịnị ka ọ na-alaiki ihe mmadụ mere ka o mee nnọọ nwa na-enye m joy ka anyị bebi egwuru ka m si apịachara nnọọ nwa step ma hey ụsarụ gịnị dị akwa ugo nwa enenebe jọrọ nwaanyị ma narịsịa ugogbe eze ọmụma asalụ hey ada dị ọra mma. So mbatakwa na ya dị nke ezuoro nna nsị esepụbakwa na tata bụ nnọọ mma ekecha nnọọ ekika anyị ese vidio si biko ya emepụbi ya nnọọ ka nsị pịakọnatakwa ịchafụ maka ya nna ekike kweru ga-eke o kweru ga-eke lechaba n'inweli ya ogene dị hey ogene ngara kwesịrị oh